I want it up. Fabia. If you will put no good on me, since you also want to keep to buy me, it's like I am and I never pop away. Put no good on the guy and put no good. If you will be a man, not on the table. What was you now? What will you put on the way? Oh, my neighbor. What will you do? No, okay, not to you. Be a man. Okay, what will you do? Right. Too much, madam. When could you meet? That's true. No good. I want to wait. Wait, as the man. I'm not you could. Oh, no. Jilobi. Every moment I'm not good. Mananya. Ako mun. Apotala ponye dem. Why? Biani fe na gombo vegetable soup. Nenu nwoke na gomoke. Na azu nwanye nwoke na nwanye ofu. Why good sweet ti ma azu gbakọ na ya. Tinye eri am yonu tinye abuba anga. Just organize dem mo fe bu ego so why? Tinye ego. Wele bunye why? Numu na gezuro. Nisi sikeli na ego zuro. Ego ni kinyere. Ego na bi. Abu ego nyere ego na nyara hana nso. Atoro so ngatoro. Ego ya hana nso. Ile ga ko. Ono na be wona bonyi wona ma yegu. Anyira nke igwe na we zuro ori atoro. Nke na nke igwe kpọm oku bia. Aga batazie. Nwa bi nni ga nlie. Ona api phone. Nwa bi nni ga nlie na api phone. Ngwe sia, ọrụ ka nna agwa. Nwa anyị wee kwụrụ ọtọ. Nenunu. We nwe ma nka. The colleague, you go some family first. Family first, yes. Or the family number, you see more. Was woman, up your girl, Kegaraba, but I'm not going to run. But I'm not breathing more. I'm not going to yes. What you lose as? Hey! Open this door, why it persists, eh? God have mercy. Open this door, who can think out for that one will not bring 5 feet above the grass level. So we miss my age. Hey! I never forced somebody to come. Efigbo ụmụnna ife bena mgbu amana kitikana mama mmezi everyone mama ihe ọbụla ga-ete ka anyị restore dignity of ụmụnna aya mia nwaanyị a ọ na-ahụ na ndụ na n'ozu abụ na ya bibiri na ndụ family first. He's on.
Jesus. Fabia, no peace for the wicked. Okay, them. On